na mmemme nke tata ka anyị ga-atụpị ya bụ nsị anyị yiri ọnụ ka ọ ghara ighotoro. Tupu anyị emechikwanụ, anyị chọrọ itinye ọnụ n'ihe gbasara gịnị kpatara ndị mmadụ ji wee kwụsị ịgba bọyị. Ọ bụ eziokwu na anyị kwenyere na ọ na-aba uru, mana enweretara ebe mmiri si wee baa opi ụgbọgọrọ mere na ọ na-abụ mgbe ụfọdụ gbachaa bọyị pụta, ụfọdụ a na-ebu trọk, ụfọdụ a na-agba ọsọ ahịa, ụfọdụ a na-eme ọtụtụ ihe dị iche iche. Ụfọdụ bụ ndị ọga ha na-ebodo ebubo ma ọ bụ ndị metakwaranụ, ụfọdụ ga-abụ ndị omere na chi ekweghị. Mana enwetara ihe mere ụfọdụ ji si mba na anya ma mgbazi ya bụ bọyị, maka na ọ bụrụ na agbachaa ya ka Okeke gachara soja kedu buutu ebe ọ dị. Mmasị na ọ dịgo overcarried because na ndị ọcha bịara mee ndị be anyị obi ọjọọ. Ụmụaka bido wetebe ego ọbụrọfa nwe ego agbarozi na mbọ, so ego a wee chajuo ndị mmadụ anya. Ụfọdụ imirikiti ba ịzụ ọgwụ, ụfọdụ ba na-ịtụ akwụkwọ, ụfọdụ ba na ntụ na-agọ dị iche iche. Ọ fụzie nwatakịrị nya na-abụ ọgbọ maka mgbe bụ onye na-eje bọyị nata na Krismas ọbịa mee show ụmụaka na-esogharị ya. Ụmụaka na-agụ akwụkwọ sebasị na ya agụzi na ha jegba bọyị maka na ọ na-afụ nrite ele dị n'ime ya. Mana oge ha bidoro efu nwatakịrị ka na-agụbeghị akwụkwọ secondary school, ọtụgba akwụkwọ tinye aka n'ife ọjọọ, bute ego, onye na-agba bọyị amekọje gbachazi bọyị. So ọ dị enwetaziri ọga ya bikos na ihe ụmụ ya jụrụ ife ji edu mmadụ unu bụ ịkpọta nwa bọyị zụọ ya. After 4 or 5 years imepele branch, from branch ahụ ọzụta ihe ọ ga-eme, ọ na gị na-anọ ọ zụpụta the money maka onwe ka ọ bụ na mgbe ị kpọtara ya na ego gị na 1 million naira, o ruo mgbe ya esetụlụ ya ego 10 million, so isi na wee 3 million nye ị ka nwere uru. Mana kịta nwere ike ọ bụ na ego gị na 10 million kpọta nwa bọyị o were uhere ka ha 3 million chụọ nwaanyị were nke ọzọ setụlụ ụmụnne ya na-ezubi sọsọ ori bikos na ha na-enejere anya n'akpamagwa ọjọọ ndị ọzọ na-akpa na ọ bụrụ ya ọ bụ ndụ ka ọ bụ onye mete na ịgbọbọ ya drọzi onye ọbụla na-achọzi sales girl, ọ na-abụ na sales girl ka ọ na bikos na ohi abụghị onye ọbụla n'anya. So onye nwute ka ọ bụ nye ndị Igbo ana nne na nna anyị na mgbe mbụ mgbe anyị na-eto, nne na nna anyị na-asọ ede, ha na-asọ ife ọjọọ. Ịnọgide na iburu nwa bọyị nata wee were 200 naira nye nna gị, ọkpọ ọga gosi ya ịmakwa na nwa gị nwoke gị nyere ego si na ọhọ nya nyere ya, nna gị si werekwa nna gị asị n'aka ya dọra. Kịta ụmụaka ya na be ọga ruo unu be ha na-emebisi ife niile. Nne gị ezochie gị, nna gị ezochie gị, ịma mblemzi ọga na ọbụna emecha ọbụna ego adọrọ maka ka esi anụ okwu anụ ọsịsa ọ ka isi wee mee ka ọ gasị esetụ oge. Mana kịta zada agbazi bọyị, most of ụmụ bọyị kpọtara bụ kọmpanị ka ha bịara ịzụ ite ọga ha. Ime bụ na nke bụ eziokwu na enwere ndị ọga chukwu bụrụ ọnụ. Ụfọdụ bụ ndị zuru ego ọga ha, ụfọdụ bụ ndị pụta n'ụwa kụwa ọfọ na ana ya bakwa n'uru. Ihe ọzọkwa nwa bọyị ma eri ya, nwa bọyị nwere ike ọ bụ na nwa bọyị bịara mgbe ọ na-edina na katọn, nwa bọyị wee gbachara ya bọyị ego ya wee ka nke Peter Obi ọṅụgo nye na nwunye na ha na-edu nwa bọyị. Oge eruo ebo ya ofu ife, o nwere ike nwunye asị hei mkpụ na emanya n'ike asị anaba niile nwunye anya n'ike, of which ụfọdụ aka tọrọ ife na-eme nwe ha maka na emesịa ịmụtara nwa emeghị nwa gị omenwe nwa gị. O nwere ike maka nwetara amụta maka na ife ojii mekọnwụrụ nwatakịrị gbara gị bọyị o metere ihe ejikpọ gị ya bụ ka ị na-edozi ọ na-emegheri ị na-edozi ya. Ọ gbacha bọyị iduo ya ụlọ ihe kwuru dị na ọdụ ndị ọga nwere obi ọjọọ. Ọ dịghị eme nọ maka ngị nwa na o nwere ihe meri nọ na-eme ka o rie ego ahụ eji wee dugo ụlọ. Tupu anyị apịachie mmemme ihe gbasara ịgba bọyị a, anyị chọrọ itinye ọnụ n'otu mpaghara bụ nke gbasakwara ya a na-akpọ ọsọ ahịa. Ọtụtụ mgbe ọ bụrụ na ị gaa n'ahịa dị iche iche ị ga-ahụ ndị a na-esogharị gị na-asị gị bịa na enwere m nke a na enwere m nke a. Ụfọdụ n'ime ha enweghị shọpụ, ụfọdụ n'ime ha bụ ndị amaka-ifu, ụfọdụ n'ime ha bụkwanụ ndị marụ ebe ị ga-ezụta ihe ọbụla ị chọrọ ịzụta n'ime ahịa ahụ. Gịnị bụ ọsọ ahịa? A maara na ọtụtụ n'ime ha ebute n'aja afa nye ọtụtụ ahịa dị iche iche, ọkachasị ahịa ebe ndị Igbo nọ. Mana anyị chọrọ itinye ọnụ ihe bụ ọsọ ahịa na etu esi eme ọsọ ahịa na etu esi kwesị ime ya. A maara na ọtụtụ ndị mmadụ na-abụ ha gbacha odibo etu a ikekwa ọ bụrụ na edu ha ma ọ bụ na ego ejidu ha aghasana ha tinye anya n'ịgba ọsọ ahịa. Ụfọdụ na-esikwa ya na-achịte bụrụkwa mmadụ ọzọ maka na ọsọ ahịa
pụtara na mụ maara ebe a na-ere ihe a gị wa amaghị ebe ọ dị mkpụrụ ụgarụ ebe ahụ mụ na onye nwe ebe ahụ akpana anyị nwee ma ọ daba ịkwụ ụgwọ iwere nke gị enwere m nke m ngwa kọtụrụ anyị ihe bụ ịgba ọsọ ahịa ihe ndị be anyị na-akpọ ọsọ ahịa ọ na-abịa kpọọ ya enye ya a very bad name as if no ihe ọjọọ ka ọ bụ ọsọ ahịa dị ka housing agents ịchọrọ ụnụ kịta ijecho agent ọsị ka ihe chọrọ isi na ịchọrọ duplex eji lada rigo ọsị gị na ọ dị ebe niile ọgbọ ọsọ afịa ahụ bụ ọ na-enye gị nwa aka ndị ọcha kpọrọ ya broker ịgba ọsọ ahịa bụ middlemen brokers ịchọrọ kịta kere ebe a na-ele azụ mụnwa m ebe a na-ele azụ mana ji oge meji azụ a sị na onwe ebe a na-ele na onye a na-elekwa ofu azụ 50 naira mana onye na-ele azụ agwana na elesi 45 naira sị na m akpọ onye dị taa bịa ọ bụrụ na ọ bịalụ onye nlesịrị ya enye m nke dị anya na ọ sị na ọ dị mma mpụ akpọrọ m gị ebije gori ọ dị mma anya na enye m nke m ọ broker ka anyị akpọ ya n'oyibo abuse sometimes nwere control most of the people na-eme bụ ndị amọrọ ife ọ bụ anọ akpata elie because na the thing ọ bụ n'obodo oyibo enwecha offices for all these things enwe middlemen enwe entrepreneurs all the same thing only the English version and they Anglicanize it and asọ n'oyibo ọsọ afịa dị everywhere ọ bụ na ha nwee control ndị ọsọ afịa bụ ha na-help ndị mmadụ chọta ihe ha chọrọ mana ha bịa na be anyị most of them bụ ndị agboro na-abụ ọ gbata ọsọ afịa ahụ were ṅụọ see ife osise o secha ife osise ọ baa n'isi ọfụzi mmadụ na-achụgharị ya ana na-eme nye m ịjụ na ya ịmanye ha ọba ọgụ na mgba which is ebe enwere mma enwere njọ definitely ọ dị everywhere but na ndị ghọtara ya nọ ọ bụrụ a step to success in fact o nwere ndị nọ n'ụwa ama nwe shop ọ bụrụ broker gịnị ka isi chọrọ ihe ọ bụla ị chọrọ wetara gị gwa gị na ebe ọ ya dị na ịkọ isi wede and emechọ mee gị perfectly nye nke ojide nke gị ọ na-agara ya aha aghọtaghị ọkpata o ji abụọ nọkọta ọ dịka asị na ndị ọjọọ batara n'ime ya enwere na ndị gbama n'ọsọ ahịa gbata ego duzie bụrụ ndị na-ekwu okwu bụrụ ndị na-eme eme bụrụ ndị eji ama atụ ịgba ọsọ ahịa dị ụzọ na-abụ ofu enwere onye ji agbagide odibo odudu ya erume ada ego ada ọgị ya gbangide ọgị ya ahụ akpọ ya kpọọ ndebeazị leele ọnọdụ ya nọ na onwe ihe nya nwere kịta ya na-enye ya nya pụọ ji echọma agara aga na nya nwetakwa ego nya ga-enye ya onye ahụ bịa kọtara ọga nke ya ọkọtara ọga nke ya ha jụọ gị gịnị ọkpachago ọsị na ya na ya akpachago enwere ike isi ya kama ị ya anọ n'ụlọ ihe abụọ ọnwa epere kama ị ya anọ n'ụlọ ruo krismas yiri bụ idu gị bịa Lagos ịnọziri onwe gị o ruzie na Disemba krismas alaka ndị oyi onye nke ahụ nwere ike ịlọta ọ na-ereburu gị ahịa ọ bịa lee kọstọmas ndị ọma bụ ekwuru maka ha na-azụmahịa keeki o jekọwara ha na nya na ọga anọ makwa mana nye nwekwara nke ahịa ha na-azụmahịa dị ka ahụ dị enwere ike bụọ krismas Chineke ebula anyị elu karịa etu o chere nwa ndị jere odibo zuo ozi achụọ ha laa n'ụlọ agụụ akụziere gị ihe agụọ akụziere gị ihe ejezie ya ọga ha biko na hapụ onye a nya bịa Lagos ọnya jee obodo ahụ ma ịzụrụ ya biko maka ihe o mere ya adịghị mma ọsị agbaghara na m ya nya jeme were ka o wee bụrụ ogu na ọfọ ọsị ya were ego ole ọbịa ego ahụ ezuoro ịchọ shed o juoro ịchọ ụlọ o werezie ego ahụ o deme ọ na-agbakwa ọsọ ahịa ọ bụrụ na ahịa ego ahụ zuru otu ahịa o jekwụka ịga ndị ahụ sị ya ka nya bịakwa ọ bụ na ere anya ebuchi ada ndị ahụ nọ nwezie ndị bụ agharamagha na onye a na-agba ọsọ ahịa ọ na ọjedu ya agba ọbịa abata ha zukọta ọnụ o nwere ndị ga iji akpatara ndị ahịa na iji akwere ahịa paakị ya moto bịa o nwere ndị nwe ụdị akara aka ha nwere ike igwe mmadụ paakị ya nga ọ paakị ya ha zi ya na enwere ahịa ị na-agba ọsọ ahịa ọ na-agba ọsọ ahịa mana onwe akara
ma mmụọ ndidi iji wee gbanwe onye ahịa ahụ okwu ọnụ ọkpọtara gị ọnụ ize na-akụ onye hazi nye a chọrọ telivishọn ọgbapụ ọtọ jee bute ya maka onye nke na-ere ere agbara ndị a na ọbịasị bụ ya na ọgịnị ya na-abụ na-anụkọ n'ụzọ ahụ pụrụ iche nke ịbụkwa ọga ha na-agbara gị odibo so ebute ihe a erecha anya aja ebujebe di ya ka dị nya ji eje akwụ ụgwọ ebuje anara fon nọmba wee na-eme ihe nwezie ndị ihe na-akpọ dị ka ndị ozi ha nwere ike je bie akwụkwọ eji ere ahịa tinye akara adreesị nga a na-ere nkwụ yes ibe ọtọ ga-ebụrụ onye isi ndị uwe ojii ọgbasa ibe ha eremenya ahịa dore dị mma were resiti ahụ dee nye ije jazie gbachighata azụ ka ị bịa nwute ha ije na adreesị ọ bụrụ nke a na-ere nkwụ enwere kpataziri ejiri wee bịazie wee nwee amalgamated sektọrọ ọbụla kọwaa onwe ha ofụma nwekwa ndị nọ ha agbalịpụ ọsọ ahịa mana ha siri ike andị ndị a bụ ndị jere odibo isi ike ekwe ha pụta je buru asị ha mgba bịa Lagos ihe chọghị mere emezie ọ gị achụ ya o je buru trọk na akwa nwee ndị pụta na buru bigi ubu ha lara elu ha ejekwa were gboo ibu ile elu ahụ jikọta onwe ha ọnụ ọ bụrụ na ha na-eme ebute nnukwu akpati mgbe ahịa a na-akpọ kọntana ha atụghị na ihe ji akpọ ụgbọ ego ole dị taa ha ebutere ha egbukwo onye nya ga-eji mara so ebezie nwezi ụlọ ọgụ enwere na Lagos njezi na Lagos pụrụ iche ihe emezi ụfọdụ n'ime ha na-eme ihe ahụ ha na-eme ya na-ejukwa ego ha megide ya jukpata ego gbachi ya gbatu ihe ahụ ha mere mbụ maka agụọ na ije ụwa akọya na ha na ha adaa na mbụ ha adakwana ọzọ anyị agagharịala n'ọtụtụ ahịa dị iche iche ọkachasị ahịa dị na Lagos wee chọpụta na ụfọdụ ndị isi ahịa amalite na etu a ga-esi hazie ihe gbasara ọrụ ndị ọsọ ahịa maka na dịka anyị maara ọtụtụ n'ime ha bụ ndị gbara bọyị n'ime ahịa ahụ kpatara ha ji mara ebe ihe dị iche iche dị ya bụ na enwere uru ha na-aba ọ bụrụ na isi na-enweghị uru ha na-aba mgbe bata n'obodo ọhụụ ikekwe na ịbatara obodo Abuja maọbụ na ịbatara obodo Kano maọbụ obodo ọbụla ị chọọ inweta ụlọ ọ bụrụ na enweghị ụmụnne gị bi ebe ahụ ma ọ bụ na ebe ahụ bụ ebe ụlọ na-akọ enweghị ka ịhụ ụlọ ọsịsọ ịchọta ebe obibi ma ọ bụ ebe ị ga-anọ jiri mere ọfịs gara ya ahụ ma ọ bụrụ na ị gakwuhu ndị ejenti ụlọ mkpọkọ ụkwụ anyị wee bụrụ na ndị a na-akpọkwanụ ndị ọsọ ahịa nwere uru ha bara ọtụtụ n'ime ha abụghị ndị oshi kama na o mere na chi ekweghị mere ha ji banye n'ọsọ ahịa ya mere ị na-afọ ha mgbe ụfọdụ ejina maka na ọ na-abụ otu aka rụta mmanụ ofe ọha wee kpọọ ha niile na ha bụ ndị oshi mba ọtụtụ n'ime ha esikwana n'ụzọ ahụ wee kunikwa ọzọ wee bụrụ mmadụ anyị chọziri ineba anya tupu anyị apịachie mmemme a ihe mere na ọtụtụ bizinesi dị iche iche bụ ndị Igbo na ọ na-abụ onye nwe nwa ana ya bụ bizinesi anwụọpị enwenugoro etu si cheta ụfọdụ ndị ama aha ha bụ ndị ji gachi ego nwụrụ ihe dịka afọ 5 maọbụ afọ 6 gara aga wee bụrụ na tata na ndị be ha na-ayọ nne maọbụ na ọnọdụ adịchazi etu a tụrụ anya na ọ ga-adị maka onye bụ ideji ụlọ dịka nna ha ụfọdụ asị na ha gwọrọ ọgwụ ego na nna ha gwọrọ ọgwụ ego mana ọ bụ eziokwu anyị enwe etu anyị si wee sie imi na ala wee chọpụta na ụfọdụ n'ime ha bụkwana na mgbe ha na-agba ya bụ mbọ n'ọsụsọ ha bụ ihe maara ihe gbasara ya bụ ihe ha ji na-achụ ego madam nọ na-eyipụ akwa ụmụaka nọ na-erisa ego onwe bụrụ etu ha si wee nakpuo ihe a bụ ihe nkụziri na Alaba ọ na-ewu ewu na kpọpụta nwunye gị ọ na-arụ ọrụ oyibo n'ebe na Nimasa na banki ole ka a na-akwụ ya iji na-akwụ ya ụgwọ ahụ ma ya bịa ụfọdụ ụmụ nwaanyị azị mba si akwụna ka ha na-eme ihe si nyeme ha ego zuru isi na ihe ha chọrọ enwere ndị nwunye ha jere mụọ ka ezi agbakọ ewepụ
when ndị nwunye jere mmụọ na ahịa ebute ahịa ọha na ọha na gị a ga-etinye ya nga a na-ama ka ahịa dị ndị oyibo na-akpọ laptọpụ kọmputa enye ọbụla eji ewe ha adụbụbụ ya nwunye ya wepụ mmanụ ole fọrọ ọchọ ịma ahịa ya gwara na ọjọọ nwunye ya ọgwụ ya nye anwe ahịa nye anwe ego batara abata emegide ya ofu ya nwụọ wee na-akọta na ya atụkọta ego ọnụ ndị mmadụ tụ ego ewekwa ya na ọnwụ ya bịara na-eyi na-eyi oju aka ọnwụ ji abịa onye katara moto meju na stiarin nwa nọ nnukwu mmadụ and onye abụọ eji eme ode nnukwu cheki n'ọtụ ya ji esi nga arụsabụ ọga mana ọ ma mana ịdị ya and ụmụ onye ji edi ya and ndị ụlọ akụ anyị ga obodo ego akpọkwa mmetiri n'ụmụ ihe mere na-asị lele na ya ihe abụọ ezere adị na nwunye ya anyị nwe ụlọ akụ a ị na-akwụ ụgwọ elu ị na-akwụ ụgwọ ala kwa eme ya nga ahụ ekwuzie anya mara nke a ji eweje ebe a na ebe a o mezie ọ bụ na o tie kpoko ṅarị ma na-achọrọ nwoke ahụ na nwaanyị ji ahụ ego achọ nwaanyị ahụ na nwoke ji ahụ ego abịa tii nke ahụ a na-aga mmadụ dịka nka ka ghara ịkpa ha ndị na-ebutewu akpati mgbe ahịa 11 mgbe nwunye ha akpati ihe n'aka dị na-apị were hụ ana m agba ha madam jizie na ike n'ụlọ na ụmụ ụnụ nwe ihe ndị ọzọ na-emekwa lekwa ụnụ ka ndị ọzọ na-arahụ mgbe nwaanyị nwoke na-agba gị n'ahụ nwunye ya na-eme ọnakọta oja China ọnakọta oja na Turkey ebe ile di ya si ebute ahịa ọ na-eje ebute ahịa ọ dị ya ka nwoke ahụ ọnwụọ na maka ya na nwunye ya na-ahụ isi ya bifo ọnwụọ so ome ihe a na-ezoro ya ezoro na ọ bụ ndị ama ka ndị nwụọ nwa ha ama chedi ya nwunye ha na-abata chedi ya enwere ike ya sị na ego dị na ya adagwuru edemere ha nnukwu ego ngidi ya na ha na-eri ego edemere ha na-eri a ga na-eti echọbụ ịma na ọya gwụ achọzie nwoke ahụ ahụ na ewee na-akpasị kpasị na sekretarị ya jụọ anya o mere ndị ji ụgwọ mgbagbachieni chedi ya ka ụmụ gbanyị ghara ibukọrọ ya gbalapụ ka ndị ji ụgwọ ghara ịma na ọnwụọ na nke ahụ abụrụ akụkọ mgbe ndị ochie ụmụazị amara ka esi kpadi mọni ana ndị nna adakpọta ụmụ ha n'ife a na-eme reason ụfọdụ nwere ike believe na n'afọ ya ta na nwa ya ma nta si hapụ nwa gị ọ na-eri ego ụfọdụ sef mụọ na secondary school o bidogo ibe akpagala ọnụ na university ịdịgogoro moto ọ bago otu ọjọọ ike mgbe ọ na every month ị na-enye nwa gị 200,000 ichezie ozugbo ahịa ọ bụgo big boy nwee ụmụazị nwee ụmụ nwaanyị nwee ndị na-eri ego ezo ịhapụ ego gị nwụọ ori ya nchere n'ọnụ maka ọmarọ ntọ na dị n'ime ọmara afọ ịtarụ maka ibe cheka ego ahịa na gịta ego most of ndị asị ụgwọrọ ọgwụ ego fada eri nne o nwere ike na ajụ plate nne ego na sa 2,000 naira ọ sị nwunye ji ego na-esi ofe because na ọ na-azụ ego ahụ ma what it takes to make the money mana ndị nwoke na-ekwada ada amaka esi azụ the money ọ ma bụ siribe the money ana ọmarazi na-ewepụ ya na ọ dabata mmụọ so onye kpatara emechaa ọgwụ asị na ego ọgwụ ego ana ọ dị ụmụ bọyị ụmụ nwa bọyị ya ndị gbara ọgaranya bọyị nwere problem maka onye gbara ọgaranya bọyị emechaa sị na ọga ya bụ onye ọgwụ ego asị ka maka onye ọ nọ na nke ọgị ya goro enye nwaanyị ụlọ na-akwụrụ enye nwaanyị ụgwọ shọpụ kwọrọ ugwu na ebe obi na ụfọdụ sef gụchara moto bi mmadụ na-eri ego na-erisi gị ka o jee klọb a na-eto ọ bụrụ ọgọma nkwụsị maka ọ bụrụgo part of his life so before ọ ya eji kpokọta onwe ya ọrụ ego ga nyere orie na 2/3 so kwa ntọdụ fọdụrụ afọ o were zọba onwe ndị mara sị na onye ọgwụ ego ọ bụrụ ọgwụ ego